Ndị be anyị ekene m unu n'ụbọchị nke taa. Anyị si na ya dịrị ndị Igbo na mma. Dịka o si dị, ihe a bụ Igbo Media ka anyị si wee na-ewetara unu ya bụ nnukwu ozi dị oke mkpa gbasịta maka ana Igbo and Igbo community and ihe debe na Nigeria. Ya bụ ife ka anyị na-ewetara unu na Igbo Media. Dịka isi wee na-esole anyị, ọ bụ na nke a bụ ụbọchị izizi gị ị na-abịa n'ilu akwụkwọ na Igbo Media, kabaru ka i subscribe and turn on your notification ka ị lapụ miss any of our update dịka anyị na-etikwu ya n'ilu akwụkwọ kwa mgbe. Dịka o si dị, o nwere ya wetara n'ụbọchị nke taa gbasịta maka ka ya bụ ife si ada and gbasịta maka ka ya bụ ife si akpọtụ n'ala Igbo. Biko mma achọ ka ige ya bụ ife. Ihe a bụ Biafran Prime Minister MAZI Ekpa. O nwere ife okwu n'ilu akwụkwọ mma achọ ka unu ga-esi ya bụ ife ọ na-adọrọpụrụ anyị ifu nche n'ilu akwụkwọ gbasịta maka ihe ndị a niile okwu. Alright, over to you, sir. Odumegwu steeti ebupụtago mmọnwụ maka na ihe anyị na-eme bụ ihe mmụọ. Naijiria ekotogo ihe a na-akpọ eji achị. Odumegwu steeti wee kpọọ ụmụ mkpọ n'ala. Odumegwu steeti wee kpọọ ụmụ mkpọ n'ala. Aga m eme nke emegbo na mbụ wee gwa ha na emere m nkwado wee pụta ije a. Otu aka ọ dị. Esiri nwoke n'ite. Otu aka ọ dị. Anọrọ m na ana bongo nke njin ọla n'Igbo, mana emere m nkwado wekwa Naijiria sị ha unu jee bupute the best unu. Odogwu adịgo ka o si adị. Maka nke m mepere unu afụ. The one I just show you, you will not see. Odumegwu akpọtego mmụọ today. Yes. Odumegwu butere mmụọ. Yes. Otu aka ọ dị. Ọnụọgwa ka egosiri unu eme gịnị unu afụ. Ọ dị ka send the son to you. Welcome. Admin of Odumegwu. Ọ nnekwu mmadụ ka ebo. Oke mmụọ. Nnekwu mmadụ ka ebu iprove go that na iselu ihe eji aga ije. O metụrụ ofu ụbọchị onye na-eti ya Wee sị gị that na ebubutere m nke ka ibobo. Oke mmụọ. Biafra bụ obodo nsọ. Biafra bụ ana nsọ. Yes. Maka anyị malụ ihe Chineke kere n'ala Biafra. Yes. Onye Trump melụ chief of staff. A sị na dike nwa eze anaghị akwa na mba. Otu aka ọ dị. Otu aka ọ dị. The Dragon Master. Maka na unu afụnube m ụdị a before. Atal. Yes. Ị kwadoro akwado? Unu kpọtara mmụọ. Yes. Ihe m ga-agwa unu taa bụ na struggle a echenjigo from this moment. Because of this single display, aga m eme ihe nchọburu ime in 2 months to come. Ọ ga-ebido imebe ozugbo. Mark my word. Agwa m unu na Nigeria edego ihe niile ha ga-ede. Send ya niile ha ga-esend na Finland. Simon Ekpa nka na-awọm up na-eme press up maka ihe ga-eme after December. Mana ọ ga-ebido mebe n'oge maka na anyị ga-eji ehihie chọwa ewu ojii tupu chejie. The Biafra land will never allow the enemies of our people, our culture, our belief and way of life to live the next minute. The earlier they pack their bag and baggages and leave our land for the defense of our women and children, the better for them. Nigeria, ihe anyị na-eme na convention bụ ka anyị generate a legal document. Anyị ga-ejizi wee gwazie mba ụwa niile orugokwa mgbe unu ga-recognize Biafra. Maka na ihe a na-eme before
up to this today is only awareness. That now we are not wanted in Nigeria. Yes. It is only awareness that Nigeria was not created to favor every indigenous person within that Niger area. And so it is for the best interest of everybody that we go our separate ways to develop ourselves in the best way possible. So we can value and recognize our culture, our differences, and develop our land ourselves and compete among nations, where criminals and fraudsters will not be vying into positions with the money they stole from America. That is what we're fighting for. Yes. All of you remember those who promised to bring 25 Helios cars to kill our people in Biafra land. They are all involved in the internet scam. Yeah. Those who was bragging how they will bring the Helios from Abuja to stop us, they are all involved. The local government chairman that was arrested by the FBI on multi-million-dollar fraud, they are all together. They are the people bragging how they are going to bring Helios to kill our people in Anambra. Today, where are they? Na nke mmerụ ju oyi mmekwa ọzọ. Eji ọma anya ọma wee pụta Biafra. Ebu m ike wee bịa ọgụ a. And ọmụnwa ga-end this fight. We are going to have freedom to our next generation. Onye ọbụla ga-afụ ya n'anya. Onye si na ya agaghị anọ ndụ wee bịa Biafra bịa. Ya kwado dịkwa weel ya. Maka anyị ejideghị gị a na-ejide gị. Ọdụmegwu unu kpọlitere dike today. Ndewo. Ọdụmegwu kwenu. Yes. Ọdụmegwu kwenu. Yes. Biafra kwezonu. Take over. And by Ekenekwen Mono, Kunsinesela na Igbo media, boy by si wotero na yabo osi dio Ekpa, Master Makaya Bife, Biafran Prime Minister, Kurudiru Akwụkwọ, Mbosi Wuru Chinketa. Ekefi were ku Master Makaya Bife ndị a niile okwu gasị dị iche iche. Dropora ife iche n'elu akwụkwọ na comment section na Igbo media. Ndị by asị na n'Igbo ya adị na ya dị ka echi ada agwọ ọgwụ. Ise. Thank you and God bless you.